Hello and welcome. I remain Jovika and I am broadcasting from Jovika TV. After this break, I will begin to broadcast. If you no get information, you are already deformed. Why not go to your YouTube? Jovika TV. Ele, you want am for Facebook? Jovika TV. Instagram and Twitter. Jovika TV. Abi, you want am for TikTok? Jovika TV. Abi, na WhatsApp you want am? Jovika TV. Jovika TV. Poised to reach you with the truth. Welcome to Jovika TV. We are always poised to reach you with the truth. Today is in California here. What's the date? Is let me. I think I've been mentioning that these days. Today is October 3rd. In California here is 9:26 p.m. And while it's gonna be 5:26 a.m. in Alibo. Today, I still want to continue with the series, God is Angry with the Igbos, but today I change the topic a little bit in why all this wickedness and hatred, part 1. So I may continue with the series of why all this wickedness and hatred. Nibo, why this wickedness? So I'll begin to open our eyes to some reasons why I say that the wickedness is too much within ourselves. Yes, the people, always okay, I'm gonna miss Igbo and English because a lot of people say, why talking to Igbo in English? Man, I mean, those of that's kind of fight through freedom, make up and do English kind of go no una problem with what with it. Oh, no, and Abramba, can we this for me? Can this mother? But you don't believe in So today, I want to the why I'm go through 1 or 2, 3 videos that shows I'm gonna up there because this series may reach to up to part 3 or 4 as the law will permit us. Let's discuss. Why all this wickedness and hatred? Now, I want in on TikTok, in Facebook, you got a picture alongside with myself. You can go Ruago, a jelly, and what was his name? Simon Eba. You know, and when some video somebody talked about Adam today, among so many video people have been making about me, a lot of excuse me, I'm not sponsor terrorism, which I debunked. Here with my debunk, make another video expressing how engineer sponsor terrorism. That's very fine. I still want to thank them for making me popular. Frankly speaking, I'm not the popular like this. The only thing is unpopular in accusation. Sometimes I need that particular accusation. Remember the law. I remember in those days what made one apostle Bishop Ezugo Ekewuba or Ezewuba of Overcomers Ministry. One of the things that made him popular was an accusation that was leveled against him that he is into rituals. So they went to the church, and by the grace of God, they couldn't find any evidence. After then, that man became popular. So maybe God just want to make me popular through this way. That's a lot of people making video against me. One of them, somebody sent to me today. That guy made a video and asked me to respond to him so that he will also start saga with me. When I checked his page in YouTube, he's about 5,000 subscribers. When me, I am about 10, 12,000 subscribers. I cannot, I want to tell that guy, I cannot do saga with you because of until you, if you are at the same level of followers with me or you are above me, but I won't even do it. If I want to do saga, I do it with Simon Ekpa. And I when I do, I present fact. I won't saga come now, I may present facts and figure. Check everyone knows some name attack Simon. Go and check. I condemn a particular action. Nga criminal. He is a criminal because the court has declared him a criminal. He's a criminal because unsponsored. That is the truth. So go upon criminal. Can you show evidence or any court or me? Can you show evidence? I'm not sponsor that thing. Ka ị were okwu m kwuru get twist ya to suit your narrative. Onye nke a mere today bịa desi na mụ na Oge Nkere na-arụ. Ụfọdụ sọ mụ na ndị DOS na-arụkọ. Ụfọdụ sọ mụ na ndị Hope Uzodimma na-arụ. Ụfọdụ sọ mụ na ndị Fulani na-arụ. Na adị m too much o. Ndị mụ na ha na-arụkọkwa mburu ibu. Mana ọ ihe nna ka m bịara ikwu taa. I want to ihe m ji tinye picture ụmụnne m abụ ndị a mụ na ha nọ. They are my brothers. Ikenga is my brother. Jere is my brother. Simon is my brother. As long as ikwu na-ewu onye Igbo, you are my brother. Till tomorrow, I can't deny you. Mana agmajini because of you, my brother, gị mee ihe ọjọọ mekpuo ya aka. Ana m eme ya. Go and ask my family. I'm one of the nwa my father that will tell my father, I this one, I no follow. O nwere ihe ndị oge kwa na-anaghị adabara anyị. My elder brother nwere ike gbachi nkịtị. Even though he will not do that thing, but he will not talk. Mụnwa, I will not do it, and I will tell I will not do it. Enwere ike pịa m ihe, enwere ike gbuo m ilu, but I think ekwuru my mind. That is my nature. So ihe na ahụ na-eme ebidoghị taa. That is my nature. Even in the church, I will tell my bishop, this one, I don't believe, this one is against my faith. I won't practice it. I don't make because of I'm a member of your church or diocese. Ihe ọbụla rubbish ọbụla pụtara may follow ya. If it is against my faith in the Bible, I will not do it. Highest, una suspend them, man, wrong one. Ọ dịgota m pụtara na-ekwu ndị a now. If you call me any day, ihe ndị ahụ kwuru na I have evidence of them. I'm going to be playing one evidence now and tell you things all costly. Okay, so m kwuchazie ma jụọ ndị Igbo, why this wickedness? Why do we ele ha ji kpọọ onwe anyị ashị? Ọ gịnị? Ọ gịnị? Okay, let me play the first video for you about Simon Ekpa. Then m playchazie ya. Then may play the second video about Ebuka Obi. M playchazie ya. Then make kwuozie ndị chọrọ ikwu ma address. Ndị TikTok, listen to him from, you can listen to the voice, but ndị ihe a ga-ahụ the or in Israel as an Islamic state. It was boldly written on the gov.uk that Islamic State, and Nigeria is one of them officially. We are not part of the Islamic State. We can never support anything that goes against the interests of Israel. The Nigeria involvement is not in line with the Biafra people, and we are not part of it. You cannot be imposing your religion, your ideology on us. And then you go and start fighting Israel and supporting the against interests of Israel in the name of Nigeria. That is completely unacceptable. And this night we are making it very clear that Nigeria cannot speak for the Biafra people. For forcefully trying to Islamize us, the Biafra government is announcing a complete 4 days lockdown before the Christmas. And this is going to sound as a warning for what is to come. From the 15th of December, Biafra land will be locked down on curfew. Not just sit at home, it is going to be curfew. This particular curfew is to demonstrate our displeasure, our anger that today we are being addressed as an Islamic state by the UK Foreign Secretary without our consent. On the 15th of December, Biafra will lock down. On the 16th of December, Biafra will lock down. On the 17th of December, Biafra will lock down. On the 18th of December, Biafra will lock down. On the 19th of December, Biafra will lock down. That will be the last day of the lockdown. And this particular awareness, I encourage every other ethnic nationality in Okay, now he now. Hello, bro, bro. Do you mind? Hello, Uchenna, biko, lower your voice, biko. Can you lower your voice, biko? Oh, Ọ dị gbanyụ na ya, gbanyụ ihe ị nọ na live o. Sorry guys, that's my one of my brother around. So oh yeah. Okay, so now you guys heard him declaring 5 days lockdown. He said not even sit at home, it is curfew in the so-called Biafra land. Of course, you know that there wasn't, it didn't hold. Of course, you know it didn't hold. The only thing that happened, my pen now is he made this declaration. Number one, here I will just Nigeria made a statement supporting the Hamas against Israel, which myself I also condemn. Now, as somebody who feel they are speaking for their Biafra, why not just condemn it and leave it at that? Nigeria that said they support it, did they take any action? Even if they take action, is it something we should suffer? You declare 5 days lockdown in Ali Igbo because he keep mentioning Biafra land. The Ogonis, the River State are not doing it. They because Biafra has to do with the river rights. It's not river. When we talk about Biafra, it comprises both south and the east. There's the old eastern region. Now, those people did not observe those things. It's only Ali Igbo. Now, after you made that declaration, when them okay, no, he didn't plan for any palliative for how people will enumerate or at least take a little bit kind of succor for the 5 day suffering you impose on the people. Nothing of such nature. No humanity, no human feeling. Let's take care of our umundo, the elderly. Ndị depend on going out to eat. And when they ga-akọpụta ọrụ ugbo ha, if they don't go and sell it, they will not eat. That time, do you know, enwere people pụtara ahịa, ụmụ boys ya aga there tụtụrụ uhie, kụrichie ọnụ ihe niile ndị mmadụ na-ere n'ahịa, zọọ ha ụkwụ, mebichie ya. I watch those things. And somebody who love Igbo, now ya nwa love Igbo, mụa love Igbo, according to onye mege video na m na-atakụrụ nwanne m bịara ebe ichere m echiche ọma. Kedu echiche ọma ị ga-echere agadi nwaanyị pụtara ka ọ zụọ ahịa ya? Ọwa ahịa ya ga-emezi gị that you are not protesting? Write a note, simple. Tell Nigeria government we express our displeasure. It ends there. Because Nigeria that said they support Hamas, they didn't take any action. Go and get take action, lock down Ali Igbo. But my problem won't lock down. No palliative. Number two, ụmụ boys ya pụta to engage in that particular lockdown, they abụdara gbuo ndị mmadụ tọtọ. So that ọ dị ka ma create a WhatsApp group, I will create a Telegram. Some of these video may may unu upload ka unu hụ ya. Gị nweta ochi gbagbuo nwa okorobịa na keke ya, dọwa ya na keke like this. I just na-ele the video now. In 2023, ya ekwuo ya, ha gbagburu somebody because of this lockdown okwu. Ha gbagburu ndị polisi abụọ bịara bịa ịgba fuel na gas station. Ha drive ọdụ na fuel station. Ha bịa ga-agbagbu mmadụ ya. And ndị polisi agbagburu ndị Igbo. Unu sọ dị mmadụ ada anọkwa ya. Egbuo civilian, egbuo onye Igbo n'ihi na gịnị na ha pụtara na ọga ha si lockdown. Dem ahụ ya complain, unu sị na eme attack. Can you just tell me what is attack here? Or I'm telling you this is wrong. People na-eme video na-abụ m ọnụ, na-abụ onwe ha ọnụ, na-akpụ iyi. Okay. E declare go that na mụnwa nara ego na ụbọchị ego m ga-agwụ. I want to also make a declaration to you people. Ọ bụrụ na ihe unu na-ekwu bụ eziokwu, ka m lekwasị camera na-ekwu ya so that when you watch this video, you will hear me clearly. Ọ bụrụ na ihe unu na-ebu eziokwu na m nara ego ma ụzọ dị ụzọ dị mma, ọ Fulani, ọ bụ ole ndị ọzọ na-akpọ na m nara ego, ọ bụ ndị DOS, ọ ndị ndị ọbụla m nara ego wee na-acondemn ihe ha na-eme, ọ bụ na eziokwu na m nara ego, abụmọnụ ọbụla unu bụrụ, ọ ga-adị otu ahụ n'isi m. Okwubi okwu ọbụla unu kwuru, ọ ga-adị otu ahụ. Echiche ọbụla unu na-echere megide m, ọ ga-adị otu ahụ. Ma ọ bụrụ na ọ asị ka unu na-atị, ana m ekwubi okwu, abụmọnụ ọnụ ọbụla unu bụrụ ga-adị n'isi unu, dịkwa n'isi ụmụ ụmụ unu na ndị niile na-akwado unu, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị, amen. Why all this wickedness? Ndị Igbo nwere onwe a, Simon bịara na-etinye 5 days. Ọ naanị Simon bụ ndị na-azọ nwere onwe. Ndị Yoruba Are they not also Israel onwe nwoke ha ha pụtara bịa tinye sit at home or lockdown because of ihe Nigeria mere? Did they? The answer is no. Why are you torturing your people, ndị Igbo? Eleghị ji kpọọ ụmụnne gị asị. Why torturing your people? Why making us go through pain? Ụmụ nwaanyị bupụta ahịa ha, ndị na-ere crayfish, ndị na-ere ele ahịa na-akpọ ya, ụmụ azụ ahịara ndị a. Icheke ihe some of these women kpọpụtara n'ahịa, ụfọdụ n'ime ha icheke ihe na-azụ 200 and something, 300. In fact, I'm planning when I go home, I'm aga n'ime ahịa. Onye ọbụla kpọsara ihe 2, 3, 4, 5, up to 5,000, 10,000. I'm akwụ ụgwọ ihe niile asị buru ya laghachi back. This is what I'm planning to do. Because ka ihe mmadụ ga-erete ụfọdụ ihe niile ọ kpọtara n'ahịa highest 5,000, 3,000, 4,000 gị tinye lockdown, ha buru ya pụta, ndị boys abịa were egbe kụchicha ihe niile wụọ ha n'ala. E nwere ka mere ụgụ ndị mmadụ tara ahụhụ ka ụgụ gbaa ya mmiri buru ya pụta ka ole ma ọ ga-ere ya, ha zụrụ ya zọọ ya ụkwụ na ị na-eme Biafra. Obi ekwe gị nwanne gị, obi ekwe gị gị zọkacha ya ụkwụ. Ụmụ agadi nwaanyị na-ebe, ụfọdụ apịa ha ụtalị, ha gbabụjọ n'ime ọhịa. Gị si iwu inugo. Then ajụ m na-ajụ gị, after ị kọchara ha sit at home, ị nwetara the Biafra? Nkọndem ya asị nwụsa bụ otu a, nkọndem asị ya dị vivo, asị m na-agba saga, nkọndem asị m kpọrọ Igbo asị. Onye bịara na-apịa ndị Igbo ihe si ha don't come out, na onye si biko why not leave these people, na onye na-agbagbuchi ha na ha pụtara for sit at home, onye na-agbagbuchi ha, olee onye hụrụ Igbo n'anya? Ama m otu ndị Igbo chi. Why this wickedness? Ihe rughala n'aka ndị Igbo ya daa ihe ọzọ. Now I want to use this opportunity to address my brother Ikenga Uruagu, Ijele, and myself. Bikonu, ka hapụzie these people, because achọpụtara m ndị anyị na-fight ihe self, they don't even give a damn of you. A na-ebo onye ga-ebene m ebubo na, although let me speak for myself, I don't know, but the little I know about Ikenga, no one naira is being given to him anywhere. Mana unu nwawụkwa ndị a na-emegbu na obodo niile, ndị a nọ na siege, anyị na-ekwu okwu ka e deliver unu. I don't think there is any unu nwere any plan to even appreciate Ikenga Uruagu. Mo, I don't need your appreciation. God is my sponsor. Or mmadụ dịka Ijele, though I don't know Ijele because I don't know many anaghị Igbo, but the mad guy is saying the truth. Why do we ele ha ji kpọọ onwe anyị ashị? Gịnị mere anyị ji kpọọ onwe anyị ashị? Ọ gịnị? Ngwa gee this video now. Unu gechazie ya, I will set the ball rolling. Listen to this video from Evangelist Ebuka Obi. Listen to this video. Go to every police station in Lagos now. If there are 770 cases in any police station in Lagos now, it's Igbo and Igbo. You hardly see two Yoruba that have police case. You hardly see 2 hours or 3 hours. If they have misunderstanding, it will not get to police. One language, Nasua, Nasua, Nasua. Onye ọbụla alakpuo. Your fellow Igbo will drag you, drag you, drag you, do everything. In a money, are you feeding me? In a money, in a money, in a money. Do you know whom I am? That is why our region is the most undeveloped region in Nigeria. A shame. You are answering billionaire in somebody's land. You're a disgrace. Where your village, you cannot even travel to your village. Bandits have taken over your village. And you're a billionaire in Abuja, a billionaire in somebody's land. You're a disgrace. A billionaire, a billionaire. Eze ndị Igbo na Ghana, eze ndị Igbo na, eze ndị Igbo na Ethiopia, eze ndị Igbo na America, eze ndị Igbo na UK, eze ndị Igbo na Lagos. But your village, bandits are there. Your village, there is no road. Your village, there is no light. You're a disgrace. You don't know the meaning of being a billionaire. Anything you have that your people are not benefiting, you have not started. Igbo state, all the whole Igbo, 5 states of Igbo. Only that 5 states. It's not up to Niger state as a whole. Niger state as a state is more than the whole southeast. What does it take you to bring some of your investment home? You tell me that is not this. No, no. When you bring it home, well, this person bring it. Before you know it, that place, there will be no room for bandits. Bandits cannot operate if there is houses and the development. Bandits will always operate if there is no development. They will always operate in the bush. That's the What truth. does it take for Igbo billionaires to turn southeast to present day Dubai? I don't know. What Zion Ministry is doing today in Ngopala, if other 30, 50, 80, 100 Igbo billionaires, 200 can come out, what are we talking about? Nobody can leave the southeast, says he's going to look for work in Ghana. The reason of going outside to look for work is because there is no work at home. We easily fight ourselves. I mean, not be so. Na so. Go to the market and see how they are dropping charm for each other. Sending some people away from the market in Abalogu, in Trade Fair, in Onitsha Main Market, using charm against each other, using charm that your brother is doing well. The only thing you can do is to use charm for him to have a to a very shameful few individual that devil has possessed. Moses saw Israelites fighting. He said, "Why are you fighting yourself?" All the whole bloggers, Yoruba bloggers are making money without dragging anybody. The Yorubas are even the ones that started blogging, and they make big money in blogging. But Igbo bloggers believe that the only way they can make money is to drag people that did nothing to them. I don't know if you are listening to me. Yes, sir. Yoruba people started the blogging. That is the problem of Ndibo. Amen. Amen. Fighting themselves where they are in the cage. Okay. Thank you, Ebuka Obi. That's a very wonderful. Somebody made in the comment section, and this person is in the business always writing this, that I was supporting Simon Ekpa. I keep wondering, when was that? Where? Yes, before Simon Ekpa became popular, I hosted him in my channel when he was consistently, every Sunday, he would come and be dancing some church music those days. So I hosted him with a Mazi, Eze, Mazi, this is Njenje Media. I hosted him with Njenje Media together when we discussed about the constitution. That was when I started having interaction with Simon Ekpa. Then, since after that hosting, I have always spoken against almost most of the thing he did, to the point of when he was having problem with what was his name, Ifeanyi Ubah. I made a video against him, calling for their peace. Listen to it. 2 years ago. Yeah, na Ifeanyi Ubah be the problem. How Ifeanyi Ubah ma aka. Na go see how one business ya no na Igbo. Then which is the truth. Also in the bed declares that we in America, but on where business again no na Igbo. Now when you with a business na Igbo, you got declare this thing. Yes, yeah, number two. Nobody with a business na Igbo. You can say man that your business need to thrive because if you want a business, or who can cheat in it, that you declare it at home. My made video. I condemn Simon and I condemn Governor. So let them do have peace. 2 years ago, go to YouTube. You can hear that. Look at another video. I when a video made national brokers by Sultan. National brokers I did against Simon Basara Peter Obi. Then the only one video I did to appreciate Simon, one video. Can play the video here. Just one, or little two. Go and check the whole internet. Go to my old Facebook, Jovika. You will see one video where I praised Simon, and that praise is one reason. That's not here against Hope. I done a lot of video against him. If I don't have him, they email. But until tomorrow, I still talk against him. I still praise him where he does well, praise him where he didn't well. Dubai, sorry, Canada and UK before election. I made that video. I watch. I made a video condemn. Now look at the video where I praised Simon Ekpa. Only one video, and I will tell you where I praise him and the reason why I praise him. Okay, that video. Now I'm going to the title so that when you go to my page, give here Ghana YouTube, because that Jovika old one, most of them not are there, but I cannot access that page. It was stolen from me. Let me. That was November 2000 and. Let me get the. I want to. You try what the date exactly. Who give compare Simon? That was 1 year ago. I want to react. Oh, 1 year ago. Ah, Chineke ekwela ihe ọjọọ. Somebody nọ n'ụlọ a. Guys, please, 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 something, something. My alarm is ringing. Yeah, ị ga-agba ụlọ ọkụ. I'm outside the way you go. Gị na bọsa na-echi ihe ọkụ. Let's look everywhere. Gị nụrụ ya, gị nụrụ ya, gị leta ya. Lee ihe na-ekwu n'ọnụ gị. Na m mere video gị ga-abụ ihe nyere alarm na-eji okwu ya. You will regret ihe i mere today. Watch it. Sorry, guys, sorry about that. Just look at what is happening here. Ọwụ fan ka i tinyere. Ọwụ ha ebiri gị ka i megide. Gị sị m na ị lakpuru n'ụlọ. Guys, sorry about that. Ah, Jesus Christ. Huh? So, you got on my page now. You got on my page. You got on that particular video. You got on the video I there. want to react on the two videos I've watched about Simon Ekpa, talking about his reaction on Samuel Matthias arrest and detention. Also, he talked about the civil disobedience that is going to be embarked on towards the December seasonal period to protest against the Islamic State that was declared by the Nigerian government, pledging their loyalty or support to the ongoing war in Israel, supporting the Hamas against Israel. So permit me, as with my office as a priest, to react on those important issues. Now, let's Sorry, take guys. the first- I want to start So now, so he did. I made this video. Yeah. No TikTok on here. I supported him. This thing happened on. That is where I am constrained to really react on him. And this particular the statement he made has changed my mentality towards him. This my thoughts. you got my video. The talker from Simon Ekpa speaks for Sam Matthias Ezeaku against Ebuka Obi. I believe in God. Also, I'm a Christian. I believe in God. I confess that Jesus Christ. I confess that Jesus Christ is my Lord. Traditional worship. So when he made that statement, unu ga-ama mgbe ya mere, that was when Matthias was arrested. So after that incident, oh my goodness. Now alarm na-eche, enwere smoke alarm na-egosi n'ụlọ m. Just give me, let me turn it off. Jesus Christ. Sorry, my people. Sorry, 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 sorry. So that was the only time I made video in appreciation, a kind of showing my, because number one, I say that I believe in Christ. I confess Christ as my Lord and Savior. That was when he said, now I appreciated him for that statement he made. And him, that was the time. M gwara unu, ọ bụrụ na ị watch my video, enwere onye voice ya picked up. Mgbe e picked that video m mere somebody about onye m gwara unu onye egburu, m ji wee kpọọ ya na phone. See, these people reach out to me that your boys is this guy. Say, biko, I want to plead with you. Ka save the life of this guy. Na onwe ihe ọbụla ọ ga-akọs, biko, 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 ka save life nwa. Ya sị ma ọ ebe ọbụla a nwudere mmadụ, gị sị na ọ ya nwa, sị mba, ndị a nke a na-abụ your own. Ya ji ya ji nwere evidence, say yes. Egosi m ya, ma ma were ma kpọrọ ya aha the place. Kpọrọ ya aha boys ya dị in charge, onye isi ha dị in charge ebe ahụ. Were phone number ha, nye mgbe ọ hụrụ m wetara these three things. Ya sị okay. Si ya biko na ọnwụ n'ime as this guy lọta alive, that na m ga-eme series of video to appreciate you. Gewekwana ntị o. So that incident between Matthias and Ebuka Obi eme. Immediately o mere, ya bịa sị, "I confess Christ." May made that video. See, thank God that Simon has identified with Christ. And I thank you for showing that you were a Christian. This shows that you are really a child of God based on his confession. And the second thing you may have, go we can speak go to his boy, get release that guy. Many of his boys reached out to me, say, "Oh, man, Simon Omejigo." See, I'm money so cool. The only thing, because I m ka na-egbu ndị be anyị. That is my own. Achọ m ka ọ na-eme post sit at home na-ata ndị be anyị ahụ. So that video mere, I send it to him. Tell a video mere about you. Biko, ka that guy lọta na ndụ. Unfortunately, ha agbagbo that guy. Ilu m wee gbawa. O nweghị videos ị ga-etres n'ụwa a ebe m si na m mere appreciate Simon. That was when I fall out with him. I fell out with him. Go and check. So ndị a na-ebe ede na m support m promote. Kedu where did I promote Simon? Where? As gịnị kwanụ ka m na promote ya? So that's the only video. Ihe nji wee mee ahụ, mee appreciate na ọ sị, "I confess Christ." Say ebe na confess the same Christ with me. I thank you, nwa Chineke. Iwu ji nwa Chineke. Say okay, biko I praised him in on that. And him ji mee ya biko ka o nwee ike prevail on gentle na ndị otu ha ka ha hapụ ịgbagbu that guy ya na arọ ndị zọg. But unfortunately, ha gbuo ya. This is what sponsored my action against him. Mụnụ si na ego ka akwụrụ m. Dịka m kwuru mbụ, ọ bụrụ na akwụrụ m ụgwọ, ọ bụrụ na enwere anybody, even ọ bụrụ na enwere any negotiation, enwu na enwere any negotiation anywhere, they didn't even pay me. Mmadụ asị, "Okay, kwuo ihe ndị a, we will pay you later." We are not going. If there's any negotiation at all at all, ihe niile unu na-ekwu, in the name of Jesus Christ, ya mee n'isi m. Mana ọkwa na ọwachi, ihe niile unu na-akwụ n'isi m, ọ ga-ele n'isi unu. N'aha Jizọs, n'echi ụmụ ụmụ unu, ndị niile na-akwado unu o. Kedu ụdị wickedness dị ihe a na? Now, the same thing na applicable to Ijele. Unu akpọgidere Ijele n'ọnụ, kpọgide ya n'ọnụ. I have to make a check the number, nweta number ya, kpọọ ya oku, say, "My brother, listen to me. I don't know why you should be contributing to ọnwụ ndị be anyị." Because ihe mụnwa, I am somebody Chineke nwụrụ, I care for the people. Some people na-anwụ ọnwụ ike, and a na-akpọ gị aha. Ya sị m, "Ụkọchukwu, let me see this guy akọcha ihe ọ kọrọ, kọọ ihe ọ kọrọ, gosi m evidence." Because nkọwa some of them na ọ ga-etinye some people na trouble. Ya dị ka abịa m ikwutọ anybody here. But ọnụ a na-epushi mmadụ si kwuo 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 kwuo. Enwe ya gosi m evidence. Sị na onye hụrụ here, how will I, okay, let me share one of them. Ọ sị na okay, na ya hụrụ otu esi egbu ndị mmadụ. And people na-ewetara ya report. Ya declare onwe sị na ya nọzi with IPOB. Though mgbe ọ pụrụ na IPOB, he was still supporting DOS as against autopilot. Now, as time went on, ọ si ebe adịzie mgbe Maazị Simon, Maazị Nnamdi Kanu pụtara abịa kwuo okwu. Nnamdi Kanu abịa kwuo okwu na sị na ọ bụrụ na ya pụta na this insecurity will stop. Ya nwere onwe ya adịwa worried. Si kedu ihe mere ọwụ ọwụ na ọ ya na-agwa Simon ka ọ na-eme ihe ndị ọ na-eme. He became so worried. Ya jie nwanne ya nwoke bụ Ifeanyi Uba of late of blessed memory. Ya gwa na ọnwụ na onwe oge ya jikere nna ya jikere Nnamdi Kanu na gịnị mere ọma na Simon lekwe na akpa mkpamkpa dị otu a. Ọ sị believe na a gwara ya Nnamdi kwuo okwu ọbụla. Ya kpọọ m barrister Ifeanyi. That I think Ejiofor for that time. Ka wee ji maka any of them. Si ya biko gwakere Nnamdi Kanu. Si ya ya caution on Simon lee ihe na-emenụ. Nnamdi ekwughị okwu. Ya zie ozi to nwunye Nnamdi Kanu because ọ ma na ọ na-evisit. Si ya why not caution Simon? Sị Nnamdi pụta, he didn't talk. Ọsọ ike ji wee gbuzie ya. Unu hụrụ ka ọ na-aba mba na na-condemn si na etres insecurity o si n'aka ya. So ihe ahụ ihe mere ya sị Nnamdi Kanu a na-atụ onye ọbụla ụjọ. He confronts everybody. But why is it in the case of Sikpo Simon ah, he keep quiet? Because mba na ndị a this one the same people. Yeah, his own annoyance. Yeah, akọchara m all these things. Okay. Is that what happened? Yes. And yes, if we cannot mention this guy, no dogo anya ihe this guy na-eme, ihe a na-aga out of ihe na plan. The same Simon is against DOS. Nnamdi will come out without saying anything. Mba, something is somewhere. There is something these people are not telling us. He withdrew and started exposing them. Onye hụrụ these things now, gwa m otu mmadụ si wee kwụọ ya ụgwọ to do all these things. How was he paid? How was he paid to do all these things? Man, ajụ ndị Igbo, why do we hate ourselves? You heard what Ebuka Obi said. Ị na-aza billionaire, ala nna gị nọ na bandit name upright. Ebuka Obi sent it that touch me, and that video, I will keep playing this video. Ọ bụ na ndị Igbo niile soro ebe Ebuka Obi mee ihe o mere na Ngor Okpala, dịka m kwuru, I'm not here to praise Ebuka Obi ministry. I'm not here to say no man of God, woman of God. Ebuka Obi did what I love and I keep talking about it. Ahụrụ m ụlọ ndị mmadụ na-eshow, ahụbeghị m eshow m that, I need to check. I saw about 26 mansion, ụlọ elu gasị, apartment, ka ebe arụ gị n'ala Igbo. But ele ebe Kobi Kobi, Lagos, ọwụma ihe. Obodo ọ gara aga arụnye ụlọ maka ndị old people now. Ala Igbo. N'ala Igbo ka ọ rụnyere ya. Ị chọrọ ọma ihe. And this is what I've been saying since 2022. I've been praying and crying and saying, Ndị Igbo, let us go and develop our land. That is it. So when somebody that is developing a land, why won't I be happy with him? Man, somebody that he the only thing in development in the Israel because no ụmụaka gị nyecha ndị onye ihe na-esere m na ndị politician ọrụ during the politics, ndị politician ga-ewere egbe nyecha ụmụaka to fight for them ka a ga buru ha ballot box. After that particular ballot box, egbe ahụ efuo, ụmụaka eji ya na-terrorize obodo. This is why I don't agree with the politician. Now, if I don't agree with the politicians, go away onye si gị n'azụ nwere onwe gị mee the same thing politician mere to achieve one particular aim or the other. Ha ejizi egbe na-aga terrorize gị, si m ga-akụrọ gị aka mme nkwu okwu gị si mkpọrọ ndị Igbo asị. Are you okay? Why do we hate ourselves? Ihe ruru n'aka anyị, ụtara pụrụ aka ya epu eze. Why? Ndị Igbo, gịnị na-eme anyị? Edere m emere video esere esi God is angry. Gaa na ihe a na-akpọ m ndị a ọgụ maka God gara, but ụnụ nwa na-emekwe the same wickedness. Ịpụ ọ na-ebe a na-aza ndị Igbo eze ndị Igbo na Ghana, eze ndị Igbo na Cambodia, eze ndị Igbo na London, eze ndị eze ndị Igbo, eze ndị Igbo. Olee otu ụlọ oge dị? Can you be eze in your own brand? Ndị Igbo na-atụ ilu sị a na-esi n'ụlọ mara mma pụọ n'ama. How I wish, how is it that your own ụlọ gị adịghị oke gị na-aza eze na-arụ zanko na-arụ ebe a, Cubana na-arụ ebe a? They cannot team up ka ekili ime ọhịa ndị a niile ụmụaka n'ozuzu kpucha. Can't we clear those things, rụọ industry there, ụmụaka enwe ọrụ? Because anyị kpọrọ nwaanyị asị, eburu akụnụba anyị na-aga atụpụ ya na Lagos, Kaduna, Abuja. Onye kwuo okwu unu sọ oye etiri Igbo. Gwa m ebe m ha etiri Igbo. So the young man mere video si na m reply ya ya ka m na-agbasa ga. I no go reply you, bro. Onweghị ebe iruru, onwe ebe iruru m na social media. I talk to Simon ọ ebe mmụọ ruru. Enwere nke na-eme video si awụwa na m akpọ aha ya, one flefuo nwaanyị omego zido mere aka esi were 3. I no go talk to her because ọ onye ara. M chọrọ ịdị m address ma ma address Simon because and I go, why I will not even address them, eji m evidence of their life. Ihe nke ekwutebe ha na support Simon, but Simon mụ na ya akpaala, mụ na ya ọ bịago my channel. I have evidences so I will address him. Ọ ya ka m gere akpọ. Why can't people reason? Many people akpọọla m si na m na-etinye ndụ m na danger. I know Jesus Christ, mgbe ọ bịara bịa ịgwa ndị mmadụ ihe arụ ha mere, ndụ ya was in danger. Mgbe a bịara bịa ikpe ikpe, asị leenụ ndị ezi ndị onye ori, lekwekwanụ Jizọs Kraịst ke nke unu chọrọ. Ha sị nye ha onye ori. Ahụna m na unu laikiri ndị ori, unu laikiri otu ajentụ ga-apụta tụtụrụ ụmụaka atọ gbagbuchie ha na video, gbaa ha tọọ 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 tọọ. Gị si yes, we don't tolerate ihe ọ na fight for your Biafra. Onye unu chọrọ, I wish you gentle, no problem. I wish you gentle, take it. When we say that ihe a dị wrong, gị si na nwa onye ori. Before m ekwu ihe anọ m ama m na life m dị na danger, but ka m gwa gị, mụnwa ga-anwụ faster ma ọ na m hụ eziokwu kpuchie ya aka. But if I'm seeing the truth, I keep saying it. Onweghị mmadụ ga-eme m because Chineke na-akwado ihe ọbụla ọ ga-eme n'ime ndụ m. I know whom I believe. Ọnwụ na m megie because of ego akwụrụ m, unu chụwa m, unu ga-achụta m. Ọnwụ na m megie because of ego akwụrụ m, unu gara m na dibịa akwụnụ akwụnụ believe na ịga dibịa gaanụ na ihe a, kpọọnụ m, kpọọnụ m na miro, kpọgbuonụ m ndị a anọ ga-awa ọkụrụ unu. Ma ọ bụ na akwụghị m ụgwọ ọ ihe unu na-eme ndị Igbo mere iwu ihe na-epuchi m. Unu kpọọ na mmiri ahụ na-akpọgbu onwe unu. Ọ bịara egbu m ga-egbu onwe ya. Why do we hate ourselves? Gaa na police station niile nọ na Lagos, ndị Igbo na ndị Igbo case mgbe niile. Gaa na South Africa, enwere another video m ga-play. A policeman na South Africa say, "Why is it that all of you are fighting yourselves?" Na case niile ha nwere ndị Igbo versus ndị Igbo, Nigeria versus Nigeria, but Nigeria ha na-ekwu ndị Igbo. Gaa na Ghana, ụfọdụ gaa na Ghana na ha ga-so nwanne ha imi, eclose shop nwanne ha ka nke ha nwee n'ikwe na-acha anyị. Ịhụ na nwanne gị emewala ọfụma, rule up to your level, gị chọọ ụzọ ga-eche gbatuo ya n'ala, onye kwụrọta gbutuo ya. Why do we hate ourselves, ndị Igbo? Ọ na-ewute m, ọ na-ewe m iwe. Ele ya jikwa onwe anyị asị. Why do we hate ourselves? Why? Gị gaa na ekwere m ya yesterday, gị somebody ga-aga kpọrọ nwanne ya, gaa kpọrọ ndị Pakistan. Lee Pakistan, how rich is the Pakistani people? Ndị agụrụ, ndị a na-akpọ ndị Lebanon, ndị gịnị ha ịhụta na elu. But somebody ga-aga dị ga ga buru ọgwụ gị, zụrụ dị ọgwụ, zụrụ gị, buru nwanne gị nye as collateral, si nwanne gị na ka m lagara ha ndị ahịa m na-abịaghachi. Gị kpọrọ nwanne gị, gị gaa recha ahịa, irekwara ahịa ere o millions of dollars. Gị recha ahịa, nwee gain, ma gain o, ma isi ego, ma nwanne gị, gị dumpọ nwanne gị ebe ahụ. Every morning akpọpụta nwanne gị onye Igbo, gị na-ahụ ya na video ka a na-ese video, na-apịa ya, pịawa ya azụ, kụchie ya ụkwụ, ọbara na-agba ya. Ị na-ebe na-akpọ gị, biko bịa wetara ndị ego ha, ndị a ga-egbukwa m. Obi aka gị, gị nara chi ọzọ na-ewe onye a na-awụrụ gị mmanya ise ome mgbe o ji wan akata eje eje agụba ha. Ọ natara dike mma, onye natara mma na ọ natara dike mma one of side ebe unu mana nwanne gị nwoke nọ somewhere, kechie ya. Ụfọdụ a ga-apịagide ha, ha nwụọ. Ndị Igbo, why do you hate yourself? Ajụ ka m na-ajụ unu. Why do you hate yourselves? Onye kwuo okwu unu si weta ya ka egbuo. Enwere video, I'm going to make a video gbasara one reverend sister onye Igbo ka ọ that reverend sister onye Igbo ya agwa gị na ndị reverend father should not be taking them as their wives na nwunye. The church bụkwa ndị Igbo, in a way to defend Roman Catholic, in a way to defend church, ebido fight wa the gear. Ụfọdụ sọ na-agba ara. Enwere one reverend father na-ekwu, asị m na ihe awụ ahịa adult na adult mere, which is true, but the truth is not whether ihe adult mere onwe onye fọsụrụ ya mee ya, but enwere ihe a na-achịkọwa. There is an evil this girl is exposing. Ịma ha achụwala the girl na na-achọ ka egbuo ya, achụpụla ya na bo ya na ọ na-agba ara. The girl emere interview sị onwe ebe ya gbara ara. So ndị dị na fight ga ihe ole ndị Igbo, you want to defend a church, a religion. Roman Catholic bịara abịa, Anglican bịara abịa, anyị wụ ndị Igbo, we shouldn't allow ihe bịara abịa to come and control our life. In the way you protect your church, you protect a name, a Roman Catholic, you start fighting your sister, fighting because o kwuru eziokwu. O nwere nke gwara m, dere m na Facebook, why would she come and social media to come and talk about it? But ọnwụ na bishop suspend their reverend father, a na-etinye ya na Facebook. Ọnwụ na reverend father deal with any member of the church, a na-etinye na Facebook. But when a reverend father or bishop commit, has don't come to social media. Ọnwụ na nke m mere, tinye ya social media. If I commit, tinye ya na social media ka anyị kpọọ na ihe ọjọọ, ihe ọjọọ, ka ihe ọjọọ laa. Enwe ndị gị ahụ nọ na social media mmee gị ihe ọjọọ, nne, put it on social media. Nhụ ya, I will call you, say, I'm sorry. That's what I would do. Ọnwụ m akpọ gị ka m threatara gị ka m gbuo gị. And a minute, dịka m na-eme, dịka m na-eme, enwe anybody parish ọbụla m biri, enwe nwa agbọghọbịa ọbụla, nne nwaanyị o m nwere gị, ndị na gị na-eme gị ihe, kwe gị nkwa, rie gị ego, mee gị anything, metọ gị, ma bịa na social media na-atị ya, biko do a video, tag me on that video. M lee ya n'eziokwu, ọ bụrụ ihe m mere, I will tell you, please, I'm sorry. Ọ bụrụ ego m ji gị m akwụọ gị ya. I won't start threatening your life ka e gbuo gị. M kwụọ gị demọrọ m ayọ gị, biko ị nwere ike ibida the video. Gị chọọ ibuda gị ibuda, gị na-achọghị ibuda, no problem. So long as mụ na Chineke dị na mma, No problem. Let them go and carry with their news. Why are we so wicked? Instead of you to tackle the crime, mmadụ report, you want to tackle the personality that reported it. Why are we wicked? This was what happened to John the Baptist. John the Baptist or Herod, where why you must not go and sleep with your brother's wife. John the Baptist egbubi isi. The Herod egbubi isi John the Baptist. Instead of him to stop the evil, I condemn him. Ya ga-gbuo onye kwuru eziokwu. Ị nwere ike gbuo onye eziokwu, but eziokwu ya ga-adịgide. O nwegoro ihe unu mere m taa, somebody will still rise to speak the truth. Ndị Igbo, eji m Chineke na-arịọ unu ka e wepụ n'aka n'ihe ọjọọ. Biko nu, why do we hate ourselves? Why? Enwere case mmadụ tagịrị m. I've been telling them that case, one young man, Mama Justice ka ọ gịnị page, I can't remember the page. Ị na-atagịrị m na video. A young man si agbara nwa ọga ya boy 7 years ka ekwu. This boy agbara boy 9 or 10 years, no settlement. Ọga ya si ya, "Do your worst." Ọ bụrụ na ihe na boy kwuru bụ eziokwu, ị hụra na ụwa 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 agwụla, because nne na nna the guy anọ onwe onye uncle ga-ekwuru ya. Agwara ha, biko, they should DM me that young man's number. I will stand for him. Mpụta tomorrow, fight what the man asị na m na nwe onye ọjọọ na m na fight onye Igbo. But later, young man na-ebe akwa na no way, nobody will hear him. By the time they are take it up now, asị onye kpọrọ ndị Igbo asị jezika onye Igbo onye ọjọọ. Why do we hate ourselves? Gịnị mere government of the day ji dịrị wicked today? This is the government a, they don't want any other person to come to their level. I was discussing with one of the commissioners a couple of days ago. I didn't mention the state. Mgbe ọ gwara m salary a na-akwụ ya as a commissioner, anya mmiri chọrọ ịgba m n'anya. Mana governor were ihe niile kechikọta n'aka ya. Ọ ya nwa ga-enye onye ukwu, nye onye nta. Why o ji eme otu a? Onwe onye ọ chọrọ ka ọ baa like him, onwe onye ọ chọrọ ka o nwee ego like him. Gị mee mmadụ appointee, na-akwụ ya, gwa gị ego na na-akwụ ya. Mụnwa na onwe m nọ here na obodo oyibo can pay that commissioner mma akwụ commissioner mmadụ ole. That thing, ihe m na-akpata na week karịrị ihe a na-akwụ commissioner in a month three times. Ihe m na-akpata ihe a na obodo a in a week. Onye mega ihe a na onye Igbo? Mana gaa na other state, ọ dịghị like that. They will give opportunity for their own people to enjoy so that iwuru governor, many people are millionaire, but governor ka ndị Igbo ha ekechikọta everywhere gbaa njọ. Why do we hate ourselves? Ụmụnna m, ya bụ ajụ m na-ajụ ụnụ, ọ gịnị na-eme anyị? The most richest ethnic group in the whole world wụ ndị Igbo, but go and look at their the guy that Igbo dị. Ka m play unu this video. Let me play the final video I'm gonna play today. I will conclude for today. I pray I see that video now. Can play that video. Eh? Why do we hate ourselves? All question na Joe. Ọ gịnị mere? Gịnị kpatara ya? E kwuru na Chineke na-ewere anyị, ha sị m ekwukwule. I shouldn't say it. Watch this video. Ndị Igbo. We are Igbos. We are Igbos. Anyị bụ ndị Igbo. Yes, it's about time. Oh yes, it is time, my people. The very kind of initiative we are praying for. The Igbo giants in diaspora coming together to rescue our very own people. Ndị Igbo. Igbo Development Initiative Incorporated. IDI, the very kind of initiative we are praying for. Okay, who are these? Yes, who are these? Igbo intellectuals, professionals, like-minded, as an organization with just a single vision and goal. To liberate our own people from unemployment, underemployment, artificial poverty, lavishing our land. Ala Igbo. It's time, my people. Nke a bụ nke anyị. Our Igbo giants and patriotic Igbo sons and daughters across all corners of the world, generating billions to trillions of US dollars to liberate our dear motherland. God bless IDI. The vision is to establish and promote financial institutions to generate funds for the development of Ala Igbo. Ala Igbo bụ anyị. IDI bring Okay, now why I play this video now? Bụ, this is a group of people bịakọtara together. Ka ha bido ji ka ha bido na-arụ company. A ga-enwe bank. A ga-eme ihe ndị a dị iche. This group have been calling call ka ndị Igbo bịa together. Otu ọ bụ ihe ọma to bring. Please, can you mute yourself, please, please, please. Otu ọ bụ ihe ọma, onwe onye na-aza that call, all very few individual. This group say, "Let's unite. Ka anyị develop, ka anyị hapụ ichewe gọọmenti, ka anyị hapụ ichewe ndị Naijiria, ka anyị hapụ ichewe ndị people. Let us come together as ndị nwere ego, ndị nwere vision, ka anyị tinyegasị company, mepee bank na mee ihe ndị anyị kwesịrị ime dịka individual." Go and check. The group have been now run on Onyupa. They are not answering. Mana ọ bụrụ na ha change ya na sị, "Biko, onye ọla tụtawa ego ka anyị zụta egbe bunye ụmụ anyị," under 24 hours account eju. Adịm against inye ụmụ anyị egbe. The problem wụ, ọ bụghị inye enwe cup bụ isi mmiri ọ ị ga-anatakwa ya cup. That is where the problem is. Inyecha enwe mmiri, ị ga-anatalikwa ya cup. Ọ ya wụ ebe m chi wuru onye ọjọọ. M kwuo ya si ekwesịghị ga were enwe were mmiri nye cup nwe enwe, asị na Jovika wụ saboteur, ọ nara gị ego. Why do we hate ourselves? Ọ bụ na ị were egbe egbe nye ụmụaka, hụ na ihe ụmụaka na-emejọ njọ, pụta on public condemn ya, ha mewezie, let it be. Gị mee onwe gị exonerate, but as a leader you will not do it. Gị pụta, gị na-agụ, gị na-ekwu woto woto, apịa na ha woto woto na Okigwe Steeti, apịa na ha woto woto na Osun Steeti. Are you okay when Jovika condemns it? Gị sị nnara gị, nnara gị ego from politician. Where? I'm so annoyed. I'm coming back for the part three of this series. Why do we hate ourselves? I'm going to be exposing some aspect of ihe ndị Igbo mego where information ejule m ntị. As I talk to you now, enwere one of my guy now. Nkọrọ gị this one. Ọ ya ga ọ ga-abata na part 3. This girl, ihe onye Igbo mụrụ onye Igbo ibe ya. Na America here. Onye Igbo mere onye Igbo ibe ya. And mekwu ndị na-eme marriage. Gị hụ a woman ga-abata. Men ugbu a na ịkpọ ụmụ nwaanyị anyị ndị gị sị ha chọtara, enwere ụmụ nwaanyị ndị kpọrọ m, "Biko, ebe m nwere public something na I do marriage counseling, enwe onye nwoke ọbụla dị mma, connect me." M ga-amụrụ ma sị ha, "Biko, na enwere m so many ụmụ nwoke na Nigeria." Gasị, God forbid, and I don't blame them. Many of them atala ahụ kpọbata ụnụ here na America. Onye bata nwetaghala akwụkwọ ya, gị dumpụọ ha, chọrọ nwa agbọghọbịa dị pịnọ pịnọ, si nna ka m chọrọ ihe dị mma. Ọwụ ha anti gbegbe egbe, but mgbe ọ na-emere gị akwụkwọ, ọwụ anti gbegbe egbe. Mgbe ọ na-aga abịa suffer gị na ya na-akpọ na call, video call, ọwụ anti gbegbe egbe. Gị nwetara akwụkwọ gị na nweta akwụkwọ gị, gị tọọ na anti gbegbe egbe, buruzie ego, buru ụlọ gị, bute ihe mbute gị. Si obi ga-adị gị mma, ọ ga-agara gị nke ọma. Ka ọ bụrụ ndị ke nwaanyị, nwa okorobịa ga-abịa tagide ahụhụ megide ihe ruo mgbe ọ ga-alụ nwaanyị. Ya sị ụfọdụ ha ji so many way nweta akwụkwọ ka ha bịa kpọta nsọ mgbada ala Igbo, ka ala Igbo na-enwe mmụba, abịa pick ego, lụọ gị, lụbata gị, zụọ gị na school, gị gụọ nursing, zụọ, ịgụchara nursing, gị rụọ ọrụ. Ya sị gị nye aka ka anyị na-ebu ibu gị si iche gị gba gị echeta na anyị nwere ndị na-ana mụrụ gị. Ka anyị kọrọ nụ this one na end. Nke a mere m n'ihu about 5 years ago. A guy and his friend bịara na church n'ụlọ ụka anyị. So when they came in, Chineke ga-agbara m aka ebe ọ bụrụ na ị chọọ ka ị confirm this story, please chat me privately. My number is scrolling on this particular video in a watch na TikTok, in a watch na YouTube. You can see my number there. So I'm saying it under God. So they walked into the church, ya na nwunye eme ha ekonye aka dịka ndị hụrụ onwe ha n'anya na-eme. Mmụọ Chineke zie m ozi. Ịma, so many of you don't believe in all this nsọ arrange, but ihe m na-akọrọ gị na this guy na Canada na chief, onye Imo Steeti, agụmakpọ ebe o si, but ị chat m privately, ma ewere nọmba nye nwa agwa ya sị enwere chọrọ confirm this story, gị kpọọ ya confirm mụ. So when they came into the church, mmụọ Chineke agwa m na nwaanyị a ga-apịawa this man azụ na ozi ahụ ekwe m nghọta. Ya sị m zie ya, ya dị very careful na nwaanyị ya ga-apịawa ya azụ. Hi, n'ikwu eziokwu, I couldn't talk about that particular message. I struggle, m struggle si otu ndị a na-eto otu a si jide onwe ha, ọ dara akpọ sweetie sị ihe ozi a ekwe m nghọta. A na-afọ ọsọ say what I ask you to say. M sị, "Chineke, biko, ọ bụrụ na ị chọrọ ka m kwuo ya, kwee ka mụ na ya meetie mgbe ọzọ, maybe within the week." To my greatest surprise, ha bi na California, ha bikwa Canada, so they wanted to drive one of their vehicles back to Canada. So ha kpọ m na phone, so, "Ụkọchukwu, ị nọ ya?" Si, "Anọ m n'ụlọ ọrụ." Ha sị ha nwere ike ịpark moto ha n'ụlọ ọrụ anyị ka ha gawa Canada na nke akwala family na ọ na ya nwa nke nwoke lọghachi back, ya eburuzie moto ya. That mmụọ ahụ agwa m sị, "Hụ na aka ị chọrọ ịhụ ya, ya ọbịa na-agwa ya ozi ahụ n'iru Chineke na ndị nwere ihe ihe ike." M sị na my brother Dale, chief, a na-akpọ ya chief, si ya, "Biko, ihe m na-agwa gị na achọrọ m ka ikpe ebere ka ọ hapụ ime, mana if care is not taken, na nwunye gị ga-akpọpụ gị court, chụpụga gị n'ụlọ gị, napụga gị ụmụ gị, gị gba empty. I'm seeing you with empty hand. You have to be very careful. Ya sị m, ee, ma achọpụta that na o take ihe a m kwuru serious. Ahapụla m ya. After 3 years, ya phone, not a particular number na-akpọ, ma ọ bụzi that number m ji kpọ before Canada. Melegide, megide, megide, pick the number. Ya sị, nna m, you were prophet. Ya sị, you are a real prophet. Nwunye ya gị hụ na-ese okwu na Canada. Canada na-akwụ ụmụaka ntakịrị na-erube 18 years salary ebe ụmụ gị nọ. So ndị Canada na-akwụ ha ụgwọ. Nwoke si nwoke mepere joint account nke ya na nwunye ya. Ya gwa nwunye si hụ na account a na ụgwọ niile a ga na-akwụ ụmụaka anyị na ọ gara anọ na account a, so that ọ bụrụ na anyị nagide salary for ụmụaka anyị, ụmụaka atọ ha tolitezoruo mgbe ha ga-aba secondary school, anyị ga-esite na ego e wetara anyị wee take care of them. Anyị agaghị etinye ego mụ na gị na-arụkwa n'isi ụmụaka, ka anyị use ego Canada to train them all the days of their life. Ya na nwunye ma agree. Do you know, a na-akwụta the money, nwaanyị ewere ego na-arụ ụlọ na be nna ya, na-ekere ụmụnne ya ego, na-eme ha obiọma. Na ebe ihe si wee gbapụ afọ, onye onye uzuru na-esendị ego awụkwa onye Yoruba. Ọ na-eme sendị ego, onye Yoruba esendịara the woman receipt for confirmation na edeliverkwala. One day, the woman akpọzie the onye Yoruba, say, "Don't send me receipt again." And the man was like, "I hope ihe akwụkwọ set up ọ ka sị na m na-esend ego gị." That's the man say, okay, maybe ọ chọọ ka di ya mara na m na-esend ego. Ihe o meziri bụ sị, okay, ya akpọ di ya, si dia way na nwunye gị na-esend ego Nigeria every almost every 2 weeks. Asị mba, that's ọ na-esend ego in every month. Ya kpọrọ ya thousands of dollars ọ na-esend. The man etie, "So I doubt you." That's okay, they doubt me. Ya kpọrọ ya ahụ ụmụnne ya. Onye wụ Juliet? Is it not your in-law? Onye wụ ya? Kpọọ ahụ ụmụnne ya three, kpọọ ha papa ya na aha ha, lee aha ndị a na-esend the money. Ya egosi ya one receipt, gosi another receipt. The man etie, ya sị, biko, no tell am say na me talk tell you. This man agbazie nkịtị. Ọ lọtala that day, say, for this 3, 4, 5 years now, biko, ego ole nọ na account school ụmụaka anyị? Upon that money na-abịa, ọ nwoke nwee feed the house, kwụ ụgwọ mortgage, nyekwa ya ego ọ na-eji take care of parents ya. Little one the woman na-anata, ọ na-ekwe eweta. The man nsogbu adị ebe ya nwa na-akpata ọfụma. Ya sị, biko, can I have ego ụmụaka ya, ego nọ na account ahụ? The lady say, ama m gị. Ya sị, "I don't get it." Ego ole nọ na account gị? Sị ma gị. Ya sị, "Can I see the account?" Nye m phone gị ka m check. The man anara phone n'ike, mepee ya, ogoru nga ha eru aka ka ha bịa egwu nwa ego nọ dị ya. The man ajụ, "What happened to the money?" Ya bawara the man, "Have I taken care of my family? Have I finished training my children, my brothers? Or aga m mere my mother ha ihe kama ị bịara lụọ m? Gịnị ka ya si ya akwa mmụọ na-esendịrị gị? Gị na-esendịrị your parents every day, even against my own parents. Have I sent any money to them?" The girl awaka m ọnụ waka bawara ya, kparịwa ya. Ya ewere iwe maa ya aka ntị. Ya akpọ police. Ndị police abịa drive the man away. The man eburu na akpa ya pụọ, dịrị stranded, a ban went from coming to see the children. Ọzọ, nwanne onye Igbo anyị bịara hụzie ya, nabatazie, keep her somewhere. That's long. So ihe m ji na-akọ ihe a na-abụ ihe awa onye Igbo si Canada lọta na village, gaa kpọrọ nwaanyị ya ka ọ lụọ. Ekwensu baa n'obi ya, mmụọ Chineke agbara m ama ihe ọ ga-eme ya. Ihe ahụ abịakwa na mmezu. Why do we hate ourselves? Na enemy adịgo na family nke ndị ahụ na family nke nwaanyị anọ ha na court till tomorrow na-ekpe ikpe. The man na ọ na-eji m egwu crusade m gara na Houston na ama m ego ole sendere m to support the ministry. Why do we hate ourselves, ụmụnna? I will stop here for Facebook and YouTube for now. Let me continue with the TikTok. I want you can join me on the TikTok. I want to continue the discussion there. Ndị Igbo, biko nụ, anyị bụ ụmụnne. We should love ourselves. Ka anyị wepụ na hatred, wepụ mkpọrọmasị, ka ala Igbo wee dị mma. We need to develop ala Igbo. Ọwụ ekwutokwu develop, ụfọdụ na-akọ ihe niile zuru ha ọnụ. Well, you are entitled to say whatever you want to say, but I keep telling you the gospel truth. We need to build ala Igbo. We can't be waiting for politicians. Ndị Nigeria kpọrọ anyị ashị. We can't be waiting for them. Ndị Fulani na-achọghị anyị. We can't be waiting for them. We need to pick ala Igbo. Let us remove ekworo na iwe na mkpọrọmasị. Ka hapụ na na-egbu nwanne anyị. Ihe a have been my message all the days. This is, but frankly speaking, dịka m kpọrọ Ijele na Ukenga, mechizie n'ọnụ ka anyị gba ha nkịtị. Ka ndị a, at least kamgbe m bidoro kwuo ihe a, the thing na-reduce go very very well. Ka anyị mechie ọnụ ka o bido ọzọ. Anụ ekpere m na na-ebido ọnwụ na this insecurity bido ọzọ. Ndị a niile filiri na m na-akpa ndị ugwu ụkwụ. Ekpere m ka Chineke mee ka this insecurity gafezie their own area. Because ọ naghị eme na Enugu, ọ naghị eme na Ebonyi. Chineke buru this insecurity bufere ha ya hit anụgo top. Ka m hapụ iwe onye ọjọọ ebe anyị chọrọ na insecurity. Kamgbe m bido tiwe mkpu insecurity a, cheke enu agbaala police station ọkụ, agbaala police station na checking point. The answer is no. Thank you guys for watching and God bless you. I love you guys. Yes, my brother, your name and where you joining me from? Daalụ. Ndewo. Nwa Chineke, good afternoon. Udo dịrị gị, nwanna. Okay. Esi m ya isha abụọ. I'm not taking your program for about a month now. You dey made the all the very very good. Enwe last time m batara na your live, enwe issue m na-atako. There's a one much time because na mụ anọ that day. Banyere Maazị Nnamdi Kanu, ụma many people now na-eme ihe a misunderstanding. But this guy a wụ gentle, onye a ọ nwụrụ